Michael Udegbi aja Nwelu onye na-esi ngo It's Abama on the beat.
Wewelu onye ndị mmiri ya siri ike onye yi ya ndị na-emesala ka afọ na-asụ na abịa asị na ogwere ọgwụ asị na ogwere ọsị asị na ogwere ọgwụ asị na ogwere ọsị oge fulube ebuwe nemu na musala oge fulube mmadụ na-eju eju wee kpali iwe ihe ọbụ na mmadụ ajụrụ oju wee kpali iwe wee ihe o bute nsogbu ndị mmadụ akpọwa ọnụ si na ogwere ọsị asị na ọgwụgwọ ọgwụ asị na ogwere ọsị osi nwetapụ ya si ya nụ egbe na mgbe yochie ya yo datụrụ igbo na ekwe onye ụlọ oyibo bakari ihe na nke ikpeazụ oge bụrụ ụgbọ gwanyị nata asị na ogwụgwọ ọsị asị na ogwere ọgwụ asị na ogwere ọsị halụbụ na agụ halọ na ekwe ekwe ịbalụ mmanwụ asị na ogwere ọsị ogwu ego bụ efe bụ ego mmadụ iwere isi ya egwu efe bụ ego ya ka ndị efu ego ga-eji achụ ego ị na-anụ ọnụ ọgwụ ndị bọsa efe iwere ogwu efe ogwere onye ga-abịa wezi obi ajọ gị nke izizi isi na ọdịlọ ajọ gị nke ịbọ isi na ọdụlọ onye ebe ọzọ wee juo ọ bụ na ewere mgbe afọ ọ chọrọ ogorihe asị na ọgwọrọ ọgwụ asị na ọgwere ọsị ego ka eji achụ ego onye ele ga-anata na mgbagwu na-efe gwagwa ịbala mmanwụ oji mmadụ eme asị na ọgwere ọgwụ asị na ikwogo ọsị o nwere ndị tiri ezigbo efe tụrụ eze ebe tụrụ wee fado obodo a na-eli ya ọ bụ na-elesi ya ajịla ego n'aka wee mewe ebe a na-ebugo asị na ogwere ọgwụ asị na ọgọgọ ọsị asị na ogwere ọgwụ ekwe ndị were ọsị ego gbadara ike na nke ikpeazụ ya mgbe akarịga ego wee risịrị nne wee ndị ego wee batasa chifu kajeta chizobe n'ugwu biya bịa akụ ikpogo asị na iwere ọsị okwute gbagburu ndị iro na gabọọlụ biya onye gwe ndị bọọlụ na nsụke okwute gbagburu ndị iro na gabọọlụ asị na iwere ọsị ya bụ si sebe this is a liability businessman here. President Ndi Igbo master. When the national group na gabo, okuta babulu ndigo, akiwe lobo, asini we lobo. CEO, Sitan Bono, na gabo sinina. Oja basi kaji melodoku. Oyi kweni bolu na nsuke okute babulu ndiro akiwe losi CEO Sitonu ojo bulu di jije Ege na chechi ego wanine Woke gogo asini iwe loku asini iwe losi Oji fuwito Ebu kegu biye oyi weli mọnu sanfuke owe sọfuri dọbuli yu na gabọ owe tẹsẹfisi oyi fiṣiru sọwọnu na grandmaster owe nati lọla nínú owe sọfuri dọbuli yu wẹ. Oge na-esefu eji Jọ́ni fẹ́yì chukwu Oyu gẹ́gẹ́ lọ wá sí lọ́dúgbò tí gẹ̀nà súnkẹrẹ Wẹ́kú bẹ̀rẹ̀ gọ́wẹ́lú na jẹ́gẹ́ta ní iná CEO The Brand Rubber Service fẹ́yì Gbọ́nẹ́ sí jẹ́ ìwẹ̀lẹ̀ gẹ́gẹ́ The Brand Rubber Service wẹ́gẹ́ na mẹ́fí sọ́jẹ́ jọ́gbọ̀lọ́ mbọ́gọ́ bíyọ́ Ìrọ̀
exchange ezigbo mmadụ na fizini oge iwere ọgwụ asị na iwere ọgwụ asị na iwere ọgwụ ego na-eze mụọ chief polisi dr Michael onye kacha ọtakọtagụ ọnwanụ n'ọbasuga eze ihe ọjọọ wasị n'ogbero tibe na-agba ọbara ụlọ onye ọbara osire wake bi n'ọsọ asị n'ụlọ ọgwụ dị na n'ọba niile agbasi na-agba niile n'odigbo mma agbasi n'asa atakata akpụwọ asị na iwere ọgwụ asị na igbogo ọgwụ iwere ọgwụ weteze m ọgwụ nje wenye m uke n'obodo wechifuta ojú pẹ̀sẹ̀ champion oge mmanwụ ọnọchise biwe ọnọchiri obi ọya chọnanụ wezigbo ihe dịbe n'afọ obodo dule na n'okpuru steeti niile Enugu steeti oge mmanwụ ọya si wezigbo mmadụ amaka ndị mmadụ ogonyere na onye ọbara odule oju ogwe ebe ọgụ n'Enugu steeti niile nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ ọya chọrọ m asị na iwere ọgwụ ọya chọrọ m nwoke iwere ọgwụ eke nene m echif eke jiri m ọzọ n'obi ya eke jiri m eke jiri gawa nsa na nke weze fuchi yerugo wenu na nanke Jaledo SCC building limited wezi boye go wenu na logo mubiye ekwa giriga na nanka woke iwere ọgwụ asị na iwere ọgwụ wezi bo mmadụ biye oye na steeti igbo giriga Jonathan ife igwe eyi na-ejọ dexo onye gede mgbakọrọ n'Enugu steeti onye gede gwewolo n'egede onye gede mgbakọrọ agbosi oge kwuru wenu n'Enugu steeti niile aka kwuru n'Enugu steeti odogbe mmanwụ asị na iwere ọgwụ onye gede wenu fiye ezigbo nwanne nganga wasị na-egede ochifu mekanike dịrị chukwu omekani ya wadu n'eshia onye were bi wadu n'obi gị omekani ya odokodo nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ CEO omekani ya global service omekani ya steeti ya oge nsogbu ezigbo onye ego na Filipin bi ya yiri omekani ya nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ wele judi bege na solo wele kude kubebete gbegbegbegbe fiye n'egbe olùjẹ náà sí lọ́wọ́ gbẹgbẹlú méjì gbẹgbẹgẹlú bùbùyẹ ẹbí jẹsùkọọdù lẹsẹtù nínú wẹsibọ yẹ gbẹwàdù náà nìkẹ ogirige gbẹwàdù náà nìkẹ ogirige ẹbí sọọdù náà nìkẹ bìyẹ odogbẹsẹ náà nìkẹ sẹmẹtù chief executive social ambulance wẹkẹdì náà nìkẹ lọdì bẹẹ yìí mọ.
$1 million $1 na South India $1 nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ o si na enugwu ebubu n'omume ka ekelesi ya ha ji for my friend Michael Chinedu aka Sakolesi Wodugwe o si mú kẹ̀kẹ́ ẹ̀ẹ́dẹ́gbẹ̀ẹ́ mú tẹ́lọ̀ sí o mẹ́fẹ́ lẹ́yìn onye kù ní mẹ́tù sí nílẹ̀ lẹ́nugu sí tẹ́tù náà fúkẹ́ CEO otu mẹ́tìtì global resources Nigeria limited Nigeria limited Policy global exigence na Malaysia okay asini iwere ọgwụ asini ikwogo oge na-eze mụwe chief eze nweke disi ekele esi ekoles CEO policy exchange global service onye zugbe sige na nzuke biye wele na Philippines wele ya ki na jego ezigbo mmadụ amaka asị na iwere ọgwụ ọ bụ ya forgiving exchange policy dike na wali igbolo n'ugbe ezigbo mmadụ ịbago mmọnwụ asị na iwere ọgwụ asị na iwego oge n'eze mgbe chief alịghari Chinedu amụlọ ya na-ebewa n'ogologo elu n'enugwu eziga na nsike kedu onye mụrụ ya na ego amụrụ onye na ego nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ jege wedu na Russia CEO amụlọ ya na ego global enterprises service Ike State general contractor here amụlọ ya na ego n'ide ya asị na iwere ọgwụ asị na iwere ọgwụ asị na ikwogo oge na-eze mụwe chief oge Emmanuel Ekene Felisi Jelibo na Cambodia wele na Brazil na Trego CEO Highlife fashion na wanine osi buka dalia wele na niyara susege oyo kwere na nnukwu ezike wa na soke CEO Kelly Motosi Papers Papers and Despots Yenge di malodo ezigbo mmadụ asị na igbo gọgwụ asị na iwere meme na ziri mmalọbụ n'egwu gbagote gbagwagwago si na kwade singo oge bata ego mgbe nata asị na o were ọgwụ nekwe ndị were ọgwụ nekwe ndị were ọgwụ nekwe me ndị were ọgwụ ndị were ego na-esolo ezo ejiri ọna tinye azụ n'ofe ego na-eze mgbe chief Chigosi Ekene Forest aka the Roman na Philippines in Asia
Anambra State ego na-eji ije nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ CEO Bravo Global Logistics CEO Big Dream Prophet Motors Ekeneme Vincent Jejo Obodo Mbago onye nọ n'okede yi nwoke iwere ọgwụ nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ Ekeneze Mwafi Kasimiya Chinazebele Chinazebele Ojebaku A.K.A. Samurai Chief Ekunye Wete Ekunye Wete Kuna Filipini Ekunye Wete Mwata Malise CEO Sase Exchange APC Ropas Oye Nubago na Filipini Bia Akuye Wete Kuna Filipino Nebago Malo Asini Welo Heba Wele no Zola Suga Kiseje Wakamba Wudi Kedi Asini Welo Heba Wekuna Josiri Kemotulanda Ibalembegwe Waiwanu Wakato Mawoso Kawaya Kukulu Nasi Waichugoya Kekwakume Asino Welo Wakana Jemuda Fumanchis Wemeka Runo Wakwachi Melezo Nasisu Kingdom Oye consider biye Emeka sino welo Eme fi fego wenu na South Africa Eme fi sego Woke togo Woke welo sino welo CEO Body Pass Hotel and Suite Weke di na Sepedena Student Yebi na Shego Asini welo Asino welo Weke na Zebu Chief Welo before Asino welo Wenge was in South Africa Ayi Mune Woke welo Wenge wenu Mrs. Kingdom Ogalama Welu Sinachuke Asino welo Wenu Yulobu Nanjabo Asino welo CEO My friend Boy Langas West African Unit Lodoko Woke welo Asini welo Obu na mbadi na chiye sugo Asino welo Asino welo Weke na Zebuwe Chief Jeffrey Chico Zeweke What's up na Sinwe Adulasi Nego Kumumbe Asino welo Wende Mebuno na South Africa Ozo Buliego na South Nine Wende Kutozo Ozo Iwelo Asino welo Weke na Lewato na South Africa Wesiba Mata Dilofela Biyo Weke na Zebuwe Chief Ozo Dalina Wende Suga Kene Mbozo Nikwabuna Ozo Ezenkiri Ozo Iwelo Ozo Dalina Wasibalo Abusodo Kwoto Kwembe Ikochidi Sino Apakulu Dene Kwende Ozo Mbawane Ozo Iwelo Ozo Kitikidi Ozo Nabu Sine Udene Welo Wende Kele Kide Wende Nuna Fufu Ozo Iwelo Haba Weke na Zebuwe Chief Bani Wig Wede Oye Mafegu
Managing the land, he was international Nigeria limited. When the president is a check again, by giving me the plan, by giving me the president in the Nassan fellow, Nassan the case of Jimbo, beginning to be what I will also know, as a new well, as an overlook. Where can you get a Latino? Where can you get me to be able to what I will, as a new book, where can I she can get well, the land of the people, we are going to well, the land of the well, the land of the Lord, the one who gets okay, I see you well, also no well, sing that's a secret to go see me. Let's just go to my Lord. Well, the land of the Lord, the one who gets what I will also know. I see you well, I see you go see no I can't let them watch you, James anywhere. I said, no, no, when people went to China, I said, no, China oil and gas in there. I said, no, when James Best of the Lansus, when Caddy was a baby, James in bed, he can't get a single. When people know China need a girl, James in bed, he can wait for China, he can go off. Oh, the moon and the China, what I say. Oh, you're like me. I said, you were lost in all. Hey, how about you? Goodbye. I said, no, we know. How do you know? I can't let them match you for your nation. Some messy beggar. Oh, we know. I said, no, we know. I